Selina, Felix, Jude, Udeze, Cecilia na Michael Azueze. Ezinụlọ Amugo na-arịọ maka ezumike mkpụrụ obi Okezie Emmanuel Chimera Amugo. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ kpọpụtara na mkpụrụ obi niile kwere gara aga. Onye isi nchụaja n'ụbọchị tata bụ ụkọchukwu Maslenus Mbata. Kịta ka anyị kwulite ọtọ chịkọta ọrụ n'ukwe. From the hymn book, number 312, 312. Angels we have heard on high, sweetly singing of land, and the mountains in reply echo still thy joyous strain. Lord, say what may your tidings be, which inspire your glorious song. Nna na nwa na mmụọ nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke mmụọ nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristo na bọlachi ngwa tụgharịa n'aka nri gị na n'aka ekpe gị kelee nwanne gị asị ya nwanna ngọzi Chineke dịrị gị kelere m ya kelee ya ihe a bụ Sọnde nke ikpeazụ n'afọ a 2025 kelee ya wishie ya well si ya nwanne m ka m hụkwa gị n'afọ ọzọ. Yes, si ya nwanne m ka m hụkwa gị n'afọ ọzọ. Aha. Anyị na-ekele Chukwu onye sitere na Sọnde nke mbụ n'afọ 2025 wee dugide anyị duru anyị na last Sunday 2025. Taa bụrụ mmemme nke ezinụlọ dị nsọ. Anyị na-arịọ Chukwu n'isi ezinụlọ anyị dị iche iche. Nke mbụ ndụ, ka otu ahụ anyị siri gbakọọ si n'afọ a ka anyị sikwa otu a gafee n'afọ na-abịa abịa, ka a ghara inwe onye a ga-achọ achọ. Ka Chukwu were ahụike were ngọzi ya chọọ anyị mma n'aha Jizọs. Anyị na-echetakwa ezinụlọ St. Eugene, ma ndị nọ ebe a ma ndị lara Nigeria ma ndị nọ ebe dị iche iche. Anyị na-arịọ Chukwu ka o werekwa amara ya nyere anyị aka ibikọ ọnụ dịka otu ezinụlọ, sie ya ike na mgbaghara na ịhụnanya nke anyị na-enwe n'ebe onwe anyị nọ. Ka Chukwu gọzie anyị niile dịka ezinụlọ ya site n'aha Jesu Kristi onye nwe anyị.
tinyekọrọ ndị yọrọ ka echeta ha na jamisa ngwa nọnụ ka anyị werezienụ mkpa nke anyị n'otu n'otu ọ kachakwa mkpa ezinụlọ anyị dị iche iche were ha chee n'ihu Chukwu rịọnụ ya ka o were ịhụnanya ya na-eleta anyị. ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukaristie, ngwa nụnụ ka anyị kwupụta na njọ anyị ma rịọ Chineke mgbaghara. Ekwupụta m gwa Chineke ji ike niile na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu na omume na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m nke kasị ukwuu. Ya ka m ji arịọ Maria dị ngọzi Virgin ọ bụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na unu ụmụnne m ka unu ya ọbara n'osebere ụwa Chukwu. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ga wee duru anyị na ndụ ebe. Christi mebere, Christi mebere, mebere do, mebere do. Onye nwanyị mebere, onye nwanyị mebere, mebere do, mebere do. Otito dịrị Chineke n'elu kasị elu. Ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu, otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. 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 Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu. Udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu.
udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. N'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Chineke n'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Udo udo dịrị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Otito dịrị Chukwu n'elu kasị elu, udo udo dịrị ndị mmadụ ndị ihe ha na-asọ Chukwu. Amen, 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 amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke anyị, igosila anyị ụkpụrụ chara acha nke ezinụlọ dị nsọ ka ọ bụrụ ihe kwesịrị nṅomi. Anyị na-arịọ gị biko site n'obi ọma gị, were udo nke ezi omume na ịhụnanya jikọọ ezinụlọ ọbụla bi na nke ya, jikọọ ezinụlọ bi na nke a, ka ezinụlọ anyị biri n'udo na ọṅụ nke ga-amịtara anyị mkpụrụ nke udo ebighị ebi site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ egbatara n'akụkọ nke Sirak. Onyenwe anyị na-esi n'ụmụ enye nna ha ugwu.
na-ewelitekwa elu ikikere nne nwere n'ebe ụmụ ya nọ. Onye ọbụla na-enye nna ya nsọpụrụ na-akwụ ụgwọ dịrị njọ ya. Onye na-enye nne ya ugwu dịka onye na-akpakọba akụnụba. Onye ọbụla na-asọpụrụ nna ya na-enwe aṅụrị n'ụlọ nke ya. Oge ọ rịọrọ arịrịọ, a ga-aza ya. Onye na-enye nna ya nsọpụrụ na-ebi ogologo ndụ. Onye na-eme ka obi dị nne ya jụụ na-ahụbere onye nwe anyị isi. Nwa m, nyere nna gị aka mgbe o mere okenye. Akpasikwara iwe na ndụ ya. Asịbedị na echiche ya ezukwa ya oke site na nke a, gosi ya ebere. Ejila n'ihi ahụ ịdị ike na ikikere ị nwere were na-eleda ya anya, maka na adịghị echefu ihe ọma ị mere nna echefu, kama ọ ga-abụ ihe ị ga-eji akwụ ụgwọ dịrị njọ gị. Okwu nke osebiri ụwa. Abụ ọma na azịza ya, ihe anyị ga-aza bụ: ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Zanụ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ngọzi ga-adịrị ndị na-atụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe aka gị kụtara ka ị ga-eri. Aṅụrị na agamnihu ga-abụ nke gị. Ọzịza. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Nwunye gị ga-adị ka osisi vaịn na-amị mmemme n'ime ụlọ gị. Ụmụ gị ga-agarube oche nri gị dịka ome osisi oliv. Azịza. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Otu a ka a ga-esi gọzie onye na-atụ Chukwu egwu, ka di wenu si na Zayọn gọzie gị ụbọchị ndụ gị niile. Ọzịza. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Zanụ ọzọ. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Zakwanụ ọzọ. Ngọzi ga-adịrị ndị na-atụrụ Chukwu egwu na-eso ụzọ ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kọlọsi. N'ihi na unu bụ agbụrụ Chineke ghọtara aghọta na ndị dị nsọ ọ hụrụ n'anya. Yikwasịnụ obi ebere, obi ọma, obi dị umeala, ịdị nwayọọ na ogologo ntachi obi. Na-edinụ ihe ibe unu na-eme unu. Unu ebukwarala mmadụ ibe unu ihe ọjọọ ọbụla n'obi. Na-agbagharanụ ibe unu mgbe ọbụla ha mejọrọ unu, dịka Onyenwe anyị si agbaghara unu mmehie nke unu. Ma nke kachasị nke n'ezi omume niile ndị a bụ: yikwasịnụ ịhụnanya, nke bụ ihe nke
nkekọta nke na-eme ka udo zuru oke dị n'etiti mmadụ na ibe ya. Kwenụ ka udo ahụ Kristi na-enye bụrụ ihe na-achị obi unu, n'ihi na ebe e mere ka unu soro bụrụ akụ otu ahụ ya ahụ, a kpọpụtara unu n'ime udo ya ahụ. Na-ebinụ ndụ ekele ka okwu nke Kristi were uju akụ na ụba ya niile biri n'ime unu. Werenụ amamihe zuru oke na-ezirịtakwanụ ibe unu ihe, na-adụlitakwanụ ibe unu ọdụ. Werenụ abụ ọma na ukwe na abụ si n'ime mmụọ unu pụta, na-enyenụ Chineke ekele n'ihi amara ya n'ihe ọ bụla unu na-eme, ma ọ bụ okwu ma ọ bụ ọrụ. Na-emenụ ha niile n'aha Onyenwe anyị Jesu. Na-enyenụ Chineke Nna ekele site na Kristi. Ndị bụ nwunye, na-ebenụ onwe unu n'okpuru di unu. Ndị bụ di, hụnụ nwunye unu n'anya. Unu enwela obi ilu n'ebe ha nọ. Ndị bụ ụmụ, na-anụnụ ntị n'olu ndị mụrụ unu, otu ekwesịrị ndị Kristi, n'ihi na ime otu ahụ na-atọ Chineke ụtọ. Ndị bụ nna, unu akpasula ụmụ unu iwe, ka ike ghara igwu ha na ịgba mbọ ime ihe dị mma. Okwu nke Osebụrụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'Oziọma dị Asọ nke Matiu dere. Dị
ndị amamihe ahụ laghachiri ala ha. Mmụọ ozi nke Onyenwe anyị gosiri Josef onwe ya na nrọ sị, bilie, kpọrọ nwa na nne ya gbaga n'Ijipt, nọrọ ebe ahụ ruo mgbe m ga-agwa gị, n'ihi na Herọd ga-achọ nwatakịrị ahụ ka o wepụ ndụ ya n'ike. Josef wee bilie, kpọrọ nwa na nne n'ime abalị gaa Ijipt. N'ebe ahụ ka ọ nọ ruo mgbe Herọd nwụrụ. E mere nke a iji mezuo okwu Onyenwe anyị sitere n'ọnụ onye amụma kwuo sị, esiri m n'Ijipt kpọpụta nwa m. Ma mgbe Herọd nwụrụ, mmụọ ozi nke Onyenwe anyị gosiri Josef onwe ya na nrọ n'Ijipt wee gwa ya sị, bilie, kpọrọ nwa na nne laghachi n'ala Izrel, n'ihi na ndị chọrọ igbu ya anwụọla. Josef wee kulie, kpọrọ nwa na nne laghachi n'ala Izrel. Mgbe Josef nụrụ na Kelos anọchiela anya Herọd bụ nna ya dịka eze Judia, egwu tụrụ ya ịga ebe ahụ. Ma Josef nwetara ịdọ aka na ntị na nrọ, nke mere o ji kwafee n'ọnụmara Galili. O jere biri n'obodo a na-akpọ Nazaret. Nke a abịa mezuo ihe ndị amụma kwuru sị, a ga-akpọ ya onye Nazaret. Ozi ọma nke osebụ ụwa. Otito dere Kristi. Ka anyị si n'ozi ọma anyị nụ wee nata mgbaghara nke njọ anyị. Majanisa, anyị na-ekele n'ụzọ pụrụ iche odudu niile Chineke onye bi n'igwe, onye na-eleta anyị niile. Odudu ya na nchekwa ya n'ebe ezinụlọ anyị dị iche iche nọ durute anyị na this last Sunday of 2025. Soro m kwee ukwu a. Igbo Chukwu onye dị mma, Igbo Chukwu onye dị ike, Igbo Alfa na Omega mụ, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ, ya ka m ji na-asị n'ụbọchị m, dị ebube, dị omimi, Igbo Alfa na Omega mụ, onye mbụ na onye ikpeazụ, mmalite na ọgwụgwụ, ya ka m ji na-asị n'ụbọchị m. Thank you, Jesus. Ọ ya bụ isi mbido na isi njedebe, onye mbụ na onye ikpeazụ. Aha ya bụ ejecha ọgwụ, aha ya bụ adịghị n'ije, ije ekweghị ọgịga. Aha ya bụ arụ n'efoghị efo, ọ tọrọ ngwugwu ndị iro m kere m, o tiri Fero mmanwụ, aka kewara osimiri, Chukwu tụrụ kapet n'elu osimiri wee gaa ya dịka ọ bụ n'okpokọrọ ala. Ọ bụ aha ya. Ihe ọma ndị ahụ mere na ndụ anyị n'afọ a, ọ bụ ya Chukwu a mere ya. Ka anyị kelee ya, jaa ya mma n'ihi na o ruru n'aha Jizọs. Ana ọ bụ ya bụ isi okpotoro ọkpụ ezinụlọ anyị dị iche iche.
anyị na-eri oriri ezinụlọ dị nsọ taa. Ezinụlọ ahụ dị nsọ n'ihi na Chineke nọ n'etiti ha. When Joseph was there, Mary was there. Ọ bụghị ezinụlọ dị nsọ. Ezinụlọ ahụ bịara dị nsọ mgbe Chineke batara n'etiti ha. Maka na ọ bụrụ na ị gụọ akwụkwọ Pọl dị nsọ degara ndị Efesus chapter 3 verse 15, ọ sị that every family on earth they take their name from God. Amen. Every family. Ephesians chapter 3 verse 15. Every family they take their name from God. Ezinụlọ bidoro mgbe Chineke mụrụ Adam. Ka naanị ya nọ, ya sọ dịghị mma ka nwoke nọrọ naanị ya, ya eji kpọtara ya nwaanyị, jikọọ ha ọnụ, ha mụta ụmụ. Ọ mgbe ezinụlọ bidoro. So enwere m obi aṅụrị na nzukọ nsọ bụ Katọlik na-eme emume ezinụlọ dị nsọ a. Ọ na-abụkarị at the end of the year, so that ezinụlọ ọbụla enwe ike leba ha anya na ihe gbasara ezinụlọ ha, bịa kwado onwe ha maka afọ ọhụrụ. Ole ndị anyị metere na ndị anyị na-emeteghị, ole ka anyị ga-esi agba afọ ọhụrụ a wee chịkọlata ezinụlọ anyị ka o nwee ike were dịrị anyị mma. Ole ndị anyị metere n'afọ a gara aga, ole ndị anyị na-emeteghị, ole otu anyị ga-esi chịkwata onwe anyị ọnụ ka ọ bụrụ na anyị zọbaga na ụkwụ na afọ ọhụrụ a, anyị mara ka anyị ga-esi eleta onwe anyị ka o nwee ike dịrị anyị na mma. Nke mbụ, unu jiri Chineke kpọrọ ihe n'afọ a. Afọ a na-agapụ agapụ. Gị nwa bụ nwoke onye isi ezinụlọ, Chineke werele the mantle of iwe onye isi as the man nye gị. Ijiri Chineke kpọrọ ihe. Gị nwa bụ nwaanyị akpọtara were tichikọta gị na nwoke ka ụmụ fọm the family. Gị abụrụ onye enyemaka. Ijiri Chineke kpọrọ ihe. Gị nwa bụ nwa amụtara n'ezinụlọ, mgbe a mụtara gị, nne na nna gị nwere ọṅụ na-amụtara gị, mụta nwoke mụta nwaanyị, a na-ebiri n'ezinụlọ. Ijiri Chineke kpọrọ ihe, because he is the center of the family. Ọ bụrụ na ọ nọrọ ya, aha ya bụ adịghị n'ije ije ekweghị ọgịga. Ọ bụrụ na ọ dịghị n'ije, ọwa ọkụkọ ahụ. Amos, ọ bụrụ na anyị gụọ akwụkwọ Amos chapter 3 verse 3, ọ sị na mmadụ abụọ ha na-eje njem ọ bụrụ na ha ekwekọrịta. Can two people travel without agreeing? It is not possible. Ọ bụrụ na mụ na gị na-achọ ije njem, a na-akpọ gị jụọ gị taa na anyị ga-eji bịakọta, elee ebe anyị ga-abịakọta, elee ka anyị si eje. Mmadụ abụọ adịghị eje njem ọ bụrụ na ha ekwekọrịta. Ọ bụrụkwa na anyị chọrọ ka anyị na Chineke jee njem, anyị ga-ekwekọrịta. Mana tupu anyị ekwekọrịta na anyị ga-ele anya n'azụ, anyị metere ndị ka anyị mere eme, elee otu anyị chọrọ isi eje njem a, anyị enwe ike kwekọrịta. Ọ bụrụ na Chineke anọghị n'etiti ezi, n'efu ka onye na-ewu ụlọ na-ewu owu, n'efu ka onye nche na-eche owu. Isi ezinụlọ anyị kwesịrị ịbụ Chukwu. Paul gwara anyị agwa, Ephesians chapter 3 verse, from God every family on earth have taken their name. Amama ebe ezinụlọ ka gị siri nweta aha nke ha, mana mgbe Paul kwuru ya ọsọ every family, nke gị sokwa n'ime ya. Mana anyị nwere ike ịpụkwa n'ụzọ decide ya iwere aha anyị ebe ọzọ. Anyị nwere ike decide iwere aha anyị n'ego. Anyị nwere ike decide iwere aha anyị na ihe dị iche iche. Ezinụlọ mụ na gị, anyị ka werela aha anyị n'ebe Chukwu nọ, ka anyị ekerela aha ọzọ. Onye buru chi ya ọzọ, ya gbagburu onwe ya n'ọsọ. Mana onye chi ya butere ụzọ, onye chi ya butere ụzọ, chi m butere m ụzọ, chi m kpetere m azụ, m nọrọ n'etiti, ihe ga-adịrị m mma. Amen. Ọ bụrụ na ezinụlọ m nọrọ n'etiti, chi anyị ebutere anyị ụzọ, chi anyị kpetere anyị azụ, ihe ga-adịrị anyị mma. Ọ bụ ihe mere na eji akpọ anyị oku taa, sị anyị leekwala anya na ezinụlọ a dị nsọ. Olee ihe mere ha jiri dịrị otu ha were? Nke mbụ, na ha jiri Chineke kpọrọ ihe. God is at the center of their family. Chineke bụ onye kọntrolu gị ihe niile mega na family ha. Ụmụnna, lee n'anya o, ama m na ahụ ihe na-emenụ. Gere ntị, ọ bụrụ na ịghọtaga nka m kụziere gị. The easiest way to destroy the whole world is to destroy the family. Ama m na tactics ekwensu.
The easiest way to destroy the whole world is to destroy the family. Enwere onye nọ nga na-esi na family pụta. Ọtụtụ ezinụlọ bịakọta ọnụ, ha form a community. Ọtụtụ community gbakọta ọnụ, ha form a town. Ọtụtụ town gbakọta ọnụ, ha form maybe a local government or a state. And then ọtụtụ state gbakọta ọnụ, ha form a country. Countries gbakọta ọnụ, ha form a continent. Continent agbakọta ọnụ, ha form a world. World agbakọta ọnụ, ha form a humanity. But where the foundation is, gị na nwunye gị ahụ na ụmụ atọ ahụ ụlọ mụrụ, you are a unit of that foundation of humanity. And that is what the devil is coming for. Attack the family, you destroy the community. Ọ bụ ihe ọ bịara afọ. Mana ọtụtụ n'ime anyị, ebe anyị mụgazi otu esi alụ di na nwunye wụ na ịntanetị. Ọtụtụ n'ime anyị, ebe anyị mụgazi otu esi abụ nwunye bụ na social media. Ọtụtụ n'ime anyị, ebe anyị mụgazi otu esi abụ nwa nwoke maọbụ nwa nwaanyị wụ na social media. We are no longer stepping back and taking time. Ịma ihe ga-abara anyị. Ịma ihe ga-abara anyị. We are no longer listening to the word of God. Anyị ga-egezi ntị n'okwu Chineke. Anyị ga-egezi ntị n'okwu ndị okenye mbụ nọrọ na marriage a 50, 60, 70 years. Otu ahụ nne na nna anyị ahụ siri lụọ di na nwunye n'ala Afrịka ma anyị bụ n'ebe a mana ha jiri obi si ike wee kwudosi ike zụọ anyị zụpụta anyị. Ọtụtụ n'ime anyị adịghị elezi ya anya. Ihe anyị na-elezi anya bụ ihe mege na Facebook, na ihe mege na WhatsApp, na ihe mege na Instagram, na ihe mege na whatever. A na-eselụrụ anyị false information, na-eselụrụ anyị ihe na-agaghị enyere anyị aka. Anyị echesi ihe awụ modern trend. Gewe ntị o. 18th century, eziokwu mgbe ahụ echenjidekwe taa o. Olesa iji aka anyị nwere famuleti ya. Eziokwu ka wụkwa eziokwu. Mgbe ahụ ọtụtụ ihe na-eme anyị ihe ihere, mana taa anyị dịzi bold. Ọtụtụ ihe mega anyị ihere mgbe ahụ adịghị eme anyị ihere. Anyị dịzi bold pụta na-emezi ya. This is what I am. I identify as Ngwere. Therefore, recognize me as Ngwere. Are you serious? I identify as ọtụtụ say pronoun how they them. Ọwara. Ihe ahụ ọwara. How can somebody be plural? Ụna agụba akwụkwọ nsọ mara na onye ọbụla asa aha ya wụ they them. Onye ahụ ajọ mmụọ ji ya. Ụna hụ mgbe ahụ Jizọs jụrụ onye ajọ mmụọ ji sị, what is your name? Ya sị Legion. Onye ọbụla asa aha ya wụ they them. Onye ji ya wụ Legion. And Legion wụ group ajọ mmụọ. Ụna hụ nsọ wụ ajọ mmụọ. Ihe anyị na-eji ihere before, onye ọbụla apụtaziele na-asị, this is what I am. Are you serious? Ekwe na anya. And ọtụtụ n'ime anyị mụrụ na ihe ndị a na-ebubata ya n'ezinụlọ anyị dị iche iche na-arashi. Ọwọdụ ezinụlọ anyị si eto. Gị na-emezi anya ezinụlọ ugbu a na-ele anya mgbe anyị togo. O nwezi okwu there is a generational gap. Yes, but then eziokwu ka wụkwa eziokwu. Papa gị ka wụkwa papa gị, mama gị ka wụkwa mama gị, ịka wụkwa nwa, ịka wụkwa nwa. Nke mbụ anyị ga-esi n'ezinụlọ a dị nsọ mụta bụ leenụ ka ha siri gbakọta aka ọnụ. Lee ka Joseph siri gbakọta aka ọnụ na Maria na Joseph agbakọta aka ọnụ wee mee ka ihe Chineke kwuru mepụta ezinụlọ ha ka ọ dị ire. Ha anabata di nwa anyị Jesu Kristi, ya bata ha echekwa nwa ahụ Chineke nyere ha. Ha gbakọtara aka ọnụ. Lee ka Joseph siri gbakọta aka ọnụ. Angel ahụ bịara bazie ya ozi na Maria dị ime n'ikikere nke mmụọ nsọ. Ya jụọ ya sị, Angel ọrịkwa gị mma? What are you telling me? Gị wuru nwoke ka mụ, ị ga-ekwe anabata nwaanyị a? N'ihe o lere ego ke ya, pride ya, na ihe ọbụla nke o chere were zuo ya. And akwụkwọ nsọ si anyị ma ọ bụ n'obi ịchụ nwunye ya na nzuzo, which means o lere the shame of Maria tinye ya into consideration.
and not just ịpụta n'ezi kwuo ya n'eze wara awa ekoo asị iwu nwoke iwu dimkpa iwu nwoke. After that, what next? Maybe you will keep for selfish interest here for the good of the family. At the head of the family. How many times this year, or even half on the garaga, the interest of your family as the priority, and not just your own selfish interests? Our selfish interest as the priority, then the interest of the family, what should come first? Your selfish interest or the interest of the family? Only interest in apụtara gbata gị n'obi mgbe ọbụla. Mgbe m na-eto n'ụlọ anyị, m hụrụ mma m ga-ere akwa ya. Hụ na o nyere m ego, o wee nyere ụmụ ya ego ha ji regista WAEC. O rere akwa ya. Were ego ya nye ụmụ ha ji regista WAEC because gịnị? Ọ chọrọ ka family ahụ too, ọ nwụghị interest nke ya onwe ya. Mana ọtụtụ anyị taa ga-ekwu n'ihi Hollandis ma ọwụ asụmọ Hollandia. Na ntọrịka anyị na-aga ezo. I'm not trying to home and suffer. I'm not trying to how the family, whether the family again. As long as I get you about go down, about save put a bara. I'm not trying to how our family is because we are allowing our selfish interests to be so than the interest of the family. Maybe na Joseph, which is the back no selfish interests. How would she end the cause? Uchie ihu onye nke ọzọ abịazie Joseph ozi ya nwere ozi ahụ taa chekwa Maria ha nabata Jesu asị ya ka ngwa gbanaga maka na ọ bụrụ na ile anya niile gbara okirikiri ọmụma mụrụ Jesu everything was outside the ordinary onwe nke dị just otu ahụ mana because of na ha gbakọtara aka mara ihe ezinụlọ a bụ mara ka ha ga-esi mee ka echiche Chineke pụta ihe n'ebe ha nọ ha gbakọta aka wee nye ike niile ha nwere ike ime ka uche Chineke ahụ wee mezuo n'ezinụlọ ha. Ndị nwoke na ndị nwunye na ụmụaka ndị a na-amụ ugbu a geenụ ntị. Isi na-enweghị onye ndụmọdụ na-eso ụzọ ala n'ili gị na-amaghị ilu a pụtara gị lara ụjọ nna gị ọ kọwara gị maka na ntụgharị ya n'asụsụ oyibo ya lụzo meaning ya. Amamotu ga-esi akọwara gị the fly that is deaf. Amen. Gị lọrọ ga ajọ papa gị si ya kọwara gị ilu ahụ fada tụrụ na chọọchị ele ihe omimi izi enweghị onye ndụmọdụ na ọ na-eso ụzọ ala n'ili. Nwa m gee ntị gee ntị ụwa adịkwa somehow life adịkwa somehow. Atụmara gị ugbu a gịsị ịchọghị ige ntị na-afụli elu mgbe o setịrị ịka nke ghọta ije nka dịdị na ntị ịka nka ịghọta ije ugbu a ị nwere ike ịdị na-afụli elu si this is 21st century 24 this is 2025 dad this is 2025 dad this is onye gwara gị 2025 and so what? Gewekwa ntị akwụkwọ Sirak si anyị taa ụmụ m gewere na nne na nna ọnụ ntị. Papa gị na mama gị agaghị edufe gị agaghị enye gị ike bụ ya nụ mana ọ bụrụ na mụ na gị na-abụ na-esi nwa amụga na soshal midia na ihe anyị mụtaga na skuul na ihe anyị letaga na fim ọ na-enyekwe nsogbu. Mgbe anyị toro ihe anyị na-elewo IBC Igbo Broadcasting Corporation anyị ga-echegide daga 4 p.m. mgbe ahụ agbịga telivishọn ya ebuzo nye gị rainbow color onye ọbụla edupụrụ na-eche mgbe a na-ebido program ya telivishọn agbịga ya ebuzo mee anyị echere ya daga 4 p.m. ahụ ebido katun ahụ na-eji eme ọ gwụla eche anyị ele fim wee every 12 noon on Saturday anyị achọ onye nwere black and white jele film na be ya mana ugbu a
African Magic network dị iche iche onye ọbụla nọ nọchawe you can watch a film from morning till evening. Nwa m leziekwa anya ọtụtụ ihe ndị ahụ emege nga aha adịchadị mma ọ gaghị eduba gị na ndụ. Gere nne na nna gị ntị ka anyị nwee ike ofe rụrụ arụ zụrụ anyị nri. Ọ bụ ihe anyị ga-amụta n'ezinụlọ a. Agaghị m ekwukwujene onye ọbụla labaga jụrụ onwe ya ọdụ. Nwoke hụrụ nwunye gị n'anya, ejikwele nganga na okomoko anyagbu nwaanyị ahụ etiri n'okpuru gị si ya nyere gị aka, maka na ịnyagbuo ya naanị ga-ebere gị. Nwaanyị nyere di gị aka, ọ bụrụ na ịkụgogide ya kome ya ahụ n'elu ya nwụọ naanị ga-ebere gị. Ụmụaka, listen to your parents. Listen to your parents. Ugbu a unu ka nwere ha, maka na ọ nwere mgbe unu ga-achọ ha, unu nwere ike unu ama mhụrụ ya. O nweghị ezinụlọ ọbụla ị garuru na be ha ihe niile ezuchi oke. Even na ezinụlọ Jizọs, the lineage ya, ọwụghị the particular family, holy family, the lineage of Jesus tupu amụọ ya, ihe niile ezuchaghị oke. The lineage Jizọs ahụ enwekwara otu nwoke a na-akpọ David, onye hụrụ nwunye onye ọzọ jee gbuo di ya ka o nwee ike lụrụ nwunye ya. Ọ nọkwa na lineage Jizọs. Enwekwara otu nwaanyị na-abụghị onye Izrel atọl shiri na mba ọzọ a na-akpọ Ruf, o sokwa na lineage Jizọs. O nwere nwaanyị ọzọ a na-akpọ Rehab, ọ wụdo onye ashawo, ọ prostitute, ọ nọkwa na lineage Jizọs. So ọ pụtara na even na lineage Jesus, everything was not perfect, but Jesus was not ashamed to identify with that lineage, maka na ọ bịara to heal that lineage. So enweghị ezinụlọ ọbụla na-enweghị ihe ọ ga-wee kwulite ya sịta mba mechie maka na dịrị meganye ihere. O nweghị ezinụlọ ọbụla na-enweghị ihe dị ka njọ na ya n'ime, ma ọ bụ otu challenge ma ọ bụ nke ọzọ. Ihe ejiri mara ezinụlọ dị nsọ abụghị na enweghị nnọọ sịrịrị werere na nwere otu ihe dị otu ahụ dị ya, kama ihe eji mara ezinụlọ na-agba mbọ bụ na ihe ndị ahụ nọ anyị na-agba mbọ ka anyị ike merie ha wee dị mma. Is the strive to be better. That is ihe anyị na-ekwu okwu ya. So ị nwere ike ịbịa n'ezinụlọ ya wụrụ na mpa gị jee behave somehow, ọwụ na ezinụlọ gị mmadụ jee behave somehow, ọ na ezinụlọ gị ihe agachigere ụlọ otu unu siri chọọ. Yes, ihe ndị ahụ ga-anọ anọ bụ ihe bụ na anyị nọ n'ezinụlọ a dị proud of it. Ọ bụ na anyị gbakọtara aka inwe ihe ndị ahụ na-adịghị mma, gbasie mbọ ike ka anyị nwee ike mee ha overcome wee dị mma, dịwanye mma wee si n'ime ha pụta. Ihe ahụ bụ ịgbakọta aka anyị na Chineke enwe ike gbakọ mbọ ọnụ, ezinụlọ anyị adịrị otu Chineke si chọọ ya. The God who created us without us cannot save us without us. Anyị ga-agbarịla mbọ wee tinye oke nke anyị. N'ezinụlọ Jizọs, Mary na Joseph, ọ bụ eziokwu na nwere njọ nọ na ya, mana na njọ ahụ n'ime ya apụtakwa na ahụkwara ha ahụhụ ke ha. Dịka a gụrụ anyị taa, asị Joseph ngwakọrọ nwa gba Herod na uche ya, ọ bụghị uche nke anyị. So ka anyị jisie n'ike ọtụtụ mgbe anyị nwere ike nwe ihe mege n'ezinụlọ anyị asị Chineke ọ gwụdịla nnọọ kọfọrọ eleghị mere na anyị ji efege gị na-akpọrọ gị isi ala na-ekpe ekpere ụtụtụ ehihie abalị chọghị ịzọpụta anyị na ihe a. Uche Chineke ga-emekwa owu ọsọkwa anyị kụkwa isi n'ala. Otu ahụ Chineke chọrọ isi eme ya ka ọ ga-esi eme ya. Asịgodị na ihe nọ n'ezinụlọ anyị adịchaghị otu anyị chọrọ ya, ka anyị jisie n'ike nọsi ike n'ekpere, kwudosi ike n'ebe Chineke nọ, na-agba mbọ na nke onwe anyị. Chineke ga-emezucha ihe niile n'oge nke ya. N'ime adịghị mma ndị ahụ ka Chineke ga-esikwa mere onwe ya aha, anyị amata ịdị ike ya n'ebe anyị nọ. Ndị mụrụ n'anya ka anyị jisie n'ike. Onye nna jisi ike, onye nne jisi ike. Nwa amụrụ n'ezinụlọ nara nne na nna gị ntị. Ọ bụrụ na anyị gbakọta aka, anyị ga-eme ka ezinụlọ anyị ahụ wee bilite. Ejikwela ezinụlọ onye ọzọ atụnyere ezinụlọ ka gị. Ezinụlọ ọbụla nọrọ na nke onwe ya. Every family is a unique family with unique identities and unique uncertainties even. And enwere onye ọbụla nọ nga e nyere ohere ịhọrọ ezinụlọ ka ya. Inwe ike họrọ mama gị, amụrụ gị ga-ahụ mama gị, amụrụ gị ga-ahụ papa gị, amụrụ gị ga-ahụ nwanne gị nwoke, ma ọ bụkwa ndị nọ nga ahụ amụta nwanne gị nwoke. O nwere ike na-ekechaghị nwanne gị nwoke ahụ ngwanụ ntọọ o deberele, you cannot change it. Ị na-ekechaghị mama gị ndo,
you cannot change it. Like in papa gị nwa m nwoke wụsa n'ọwa, you cannot change it. Ezinụlọ m sịrị pụta like him ya, nsogbu adịrọ, nwa m, you cannot change it. They are all a given. Naanị ihe anyị ga-eme n'ime ya bụ ịgba mbọ gbasi ike ime ka ihe ndị ahụ anyị na-alike ka anyị mee ya, ka anyị nwee ike like ya mgbe ọgwụkwanụ we accept it the way they come. Ka udo nwee ike dịrị n'obi anyị. Chineke si anyị taa site n'ọnụ Pọl ka anyị were na ịhụnanya, ka anyị were na ndidi, ka anyị were na mgbaghara, ka anyị were na inwe mmetụta, were na-eleta onwe anyị na ezinụlọ anyị dị iche iche. Ọ bụrụ na anyị na-eme otu a, Chineke ga-agwa biri na ya, Chineke biri na ya, ngọzi ga-adịrị ezinụlọ anyị. Ka Chukwu gọzie anyị niile, ka o werekwa anyị dobe anyị ndụ dịka anyị na-azọbụ ụkwụ n'afọ ọhụrụ a. Ndị ka anyị na-emeta ya n'afọ a gara aga, ka anyị meta ya n'afọ na-abịa abịa. Ka Chineke were otuto n'ezi anyị, ka ngọzi ya wee zuo ka mmiri n'ebe anyị nọ, n'aha Jizọs Kraịst of Nazareth. Udo dịrị unu. Ekwenụ Chineke,
onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwapụta, onye a na-esekpụrụ na-etokodo ya na nna na nwa, onye si na ndị ya mụma kpụ okwu, ekwe n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik, ekwupụta m otu baptizma nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ, na ndụ ụwa ga-abịanụ. Ekpere nke ndị kwelụnụ. Ka anyị rịọnụ Chineke ka o nyere anyị aka, ka anyị leba anya n'ime onwe anyị na otu anyị siri bụrụ akụkụ ezinụlọ dị iche iche anyị siri na ya pụta, ka anyị ṅomie ezinụlọ dị nsọ, wee nwee ike kpaa agwa gbakọọ ọnụ maka uche Chineke imezu n'ezinụlọ anyị. Meri nna anyị, Meri o, nwanyị obiọma, Meri o, were anyị nye Chukwu n'aka ezigbo mama. Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri o, were anyị nye Chukwu n'aka. Maka ụlọ ụka ebe ndị niile nọ na ya na-agbawanye nsọpụrụ nke onwe ha n'ebe ibe ha nọ, ka enwe udo n'etiti onwe ha. Anyị arọgidewenụ. Meri nna anyị, Meri o, nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ezinụlọ n'ụwa niile, ndị na-achọ ụzọ nke udo na maka ndị ọchịchị obodo, ka ha na-enwe obi ọmịiko si n'ala ala obi ha. Anyị arọgidewenụ. Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ụmụaka nọ n'agbata afọ ọbụla, ọkacha ndị enwe nne enwe nna, nakwa ndị kọ n'afọ aka ga-amụ, ka Chineke bụrụ onye nchedo ha. Anyị arọgidewenụ. Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị nne na nna, ndị nne na nna ochie, ndị na-elekọta ụmụ ogbenye, ndị ọrụ na-elekọta ụmụaka, nakwa ndị ikwu ibe ha, ka amara Chukwu bara ha ụba. Anyị arọgidewenụ. Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri
maka ọgbakọ anyị nke St. Eugene bụ ezinụlọ Kristi. Ka anyị na-enwewanye mmụọ nnabata na mmetụta n'ebe ndị niile sonyere anyị n'ekpere. Anyị arịọ gị dị nwenụ. Mary nanyi, Mary nwanyị obiọma, Mary were anyị nye Chukwu n'aka. Maka ndị niile nwụrụ anwụ, ka Chineke nabata ha n'alaeze ya. Anyị arịọ gị dị nwenụ. Nabata ha n'alaeze gị, mara mkpụrụ obi ha, biko nyekwa ha udo. Ka anyị werezienụ mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were chee ha n'ihu Chineke ugbu a. Chineke ji ike niile, anyị na-ekele gị maka onyinye nke ezinụlọ anyị dị iche iche, ma n'ebe a mụrụ anyị nakwa ezinụlọ anyị bụ ụka gị. Anyị na-arịọ gị ka inye anyị amara nke anyị ga-eji mụrụ n'aka ezinụlọ dị nsọ, iji na-agbakọta aka ọnụ, iji na-eme ka ezinụlọ anyị ndị a wee na-adịwanye mma, maka otito nke aha gị na maka ọdịmma nke anyị bụ ndị ezinụlọ ndị a. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Kamae amụrụ nwa ka mma, onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs ịma na amụrụ nwa ka mma, amụrụ nwa ka mma. Ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs ịma na amụwa nwa ka mma, onye mụrụ nwa ka mma. Onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs unu ma na amụwa nwa ka mma, onye mụrụ nwa ka ibe ya mere mụrụ nwa ka mma. Onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs unu ama na amụwa nwa ka mma, ọ bụ onye mụdere nwa ka mma. Onye nwere Jizọs onye ahụ nwere ihe dị mma. Onye jụrụ Jizọs ebee ka amụrụ eze na anụmanụ, ebee ka amụrụ eze, ebee ka amụrụ eze ụwa na
anụmanụ ewe nụnanụ ewe ebe amụrụ eze ụna si n'ebe ka amụrụ eze nụna anụmanụ ebe ka amụrụ eze anyị nụna anụmanụ ebe ka amụrụ eze ụwa nụna anụmanụ ewe ma ebe amụrụ eze nụna anụmanụ ndị nsọ ga-ezute ya ndị eze ga-ezutenụ ya o anyị ncha ga-ezute ya ewe ebe amụrụ eze nụna anụmanụ ebe ka amụrụ eze ụwa ebe nọ ka amụrụ eze anyị ebe ka amụrụ eze ewe ewe ebe amụrụ eze ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m o nyere m divine connection ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m o nyere m divine connection ọ gbara m ekeresimesi ọ gbara m ekeresimesi ebe onye nwanyị gọziri m o nyere m divine connection o nyere m divine connection ị ma na enwere m divine connection anyị ncha nwere divine connection o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ nke enyi m apụghị inyedu m mana ọnwụ na-eme ka ibe m apụghị ịṅụrụ m mana ụtarị ahụ ka enyi m apụghị nara m nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya amara toko bara ụba n'ebe anyị nọ amara toko bara ụba n'ebe anyị o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị mere m ihe mmadụ apụghị mere m ogologo ndụ ka enyi m apụghị inyedu m mana ọṅụ na-eme ka ibe m apụghị ịnwụrụ m mana ụtarị ahụ ka ibu m apụghị ịnara m o mewo ya nwanne m amara ya amara ya gbawa nganga n'ime Chineke m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye ahụ ga-enwe ogologo ndụ onye na-agba nganga n'ime Jizọs onye ahụ bụ nwa Chineke mewe nganga n'ime Chineke ọ bụ ya kacha mma mawa nganga n'ime Chineke m nwanne m ọ bụ ya kacha mma Zion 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 obodo ọma Zion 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 obodo ọma Zion Zion anyị ga-eje n'obodo ọma Zion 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 ekwere nwa m ekwe ka mgbaba n'ime ya mgbaba n'ime ya aka m adịrị ya ezi ndụ nwanne m ga-akọpa elu ụwa ọ dị mma dị njọ ekwere nwa m aga m agbaba n'ime Chineke
nara onyinye ụmụ gị nara aja dị nsọ. Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị na-ehunyere gị aja nke a iji meda gị obi. Biko anyị ji umeala arịọ gị site n'arịrịọ nke Maria ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa. N'ihi na ihe omimi nke okwu emere ahụ enyela anyị nghọta ọhụrụ banyere ebube gị, ebe anyị kwenyere na Chukwu bịara n'ụdị a na-ahụ anya, ka anyị si na ya jupụta n'ịhụnanya maka ihe mmụọ anyị anaghị ahụ anya. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Hosanna, Hosanna n'elu kasị elu. Nna, ịdị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị ya nsọ site n'ihukwasa ha mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee nara, were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, na-aranụ nke ha, rienụ ya unu niile, ke abụ ahụ m, ke a ga-eduru nye maka unu. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him, Christ the Lord. Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, na-aranụ nke ha, ṅụọnụ ya unu niile, ke ha bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi mere ime mmadụ, ke were gbaghara njọ gaa
na emenu nke ha na ncheta nke Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Oh, come, let us adore him. Praise the Lord. Ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na pope anyị bụ Leo na bishọp anyị bụ Jose na ndị echirila echi niile. Chetakwazi ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile ndị mere uche gị kemgbe ụwa taa ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa ta ụwa niile. Aleluya. Amen. Hallelujah. Hallelujah. Amen. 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 Ụmụnna, ka anyị were ekpere n'onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbalaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele Krismas ọma na Sọnde ikpeazụ n'afọ a. Gagharịa kelee nwanne gị ahụ, wishie ya well.
Lee nwa atụrụ nke Chukwu. Lee dị nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Page hymn number 554. Otito dịrị Jesu. Biko, maka ịnata oriri nsọ, ọ bụ sọ ndị Katọlik, ndị nọ n'ọkwa Gracia ma kwadokwa n'onwe ha nke ọma maka ịnata oriri nsọ bụ ndị ga-apụtanụ. Ọ bụrụ na ị bụghị onye Katọlik ma ọ bụkwa na ịbụ onye Katọlik mana ịkwadoghị onwe gị nke ọma, biko ịnọdụ n'oche gị soro anyị n'ekpere. Biko ndị ga-anata oriri nwapụtabanụ biko.
International Choir.
Just is there. Just is there. Ka anyị rịọ arịrịọ. Nna kacha obiọma, mee ka ndị niile natara achịcha nke eluigwe a na-eso ụkpụrụ nke ezinụlọ dị nsọ, ka ọ ga-abụ anyị tacha ahụhụ nke ụwa anyị esoro rite uru nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Oito dịrị ya eso. Ka anyị ga-enu ntị n'ọkwa dị mkpa. Aga m akpọlite onye isi ndị charismatic ka ọ bịa gwa anyị maka crossover night nke a ga-enwe. Praise the Lord. Praise Master Jesus. Amen. Biko ụmụ Chukwu ka anyị chetakwala onwe anyị maka crossover anyị nke ga-ebido nwanne echi 30th and 31st. On the 30th is praise and worship night, night of gratitude. We are here to stay for 2-3 hours thanking him for the past and thanking him for what is coming. Amen. Because I gave it by 6. On the 31st is the 2026 is a 12-storied building. Our foundation. Yes. So I na be my foundation for the 12 months of 2026. So I gave it by 6. Then I lose here 10. Father Gedu, I gave me mass, midnight mass. Mass I gave 2026. Amen. Then after the mass, amazing anointing for the new year. And though well Bible verses are in a kebe, Imazielo, Ihechineke netinye ni mege ki wene menjem. The theme of this year's crossover, or Ephesians 6:10, or say again, be strong in the Lord and in the power of his might. Without him, we'll go nowhere. So we have to come together and ask him for the grace and for the power. Biko, join on I. Praise Master Jesus. Thank you. Los Angeles, the Assistant Religious Education Congress 2026. Nkayena Amokwaya. As not, can you check on February 19th to 22, 2026. Ihe gbasara maka ya bụ emume nọ na bulletin. Ọ bụrụ na amasị gị ịga ya bụ emume, ịchọ bulletin, ị ga-afụ ebe a
ebe a ga na-eme ya. Diaconate Formation Virtual Information Day. Diaconate nke anyị ma na-akpọ Deacon, nke anyị na-amakwa ọkwa ya, ọ ga-adị na January 11th, 2026 from 2 p.m. to 4 p.m. Ọ ga-adị na Zoom. So ọ bụrụ na ọ na-amasị gị ịbụ Deacon, biko ịchọọ bulletin anyị, ị ga-afụ ihe niile gbasara maka ya. New Year Day, January 1st, anyị ga-enwe Mass ga-adị na 8 a.m. na 12 noon. New Year Day, Mass ga-adị 8 a.m. and 12 noon. Kịta, anyị na-akpọlite ndị niile ndị nke a mụrụ n'ọnwa Disemba. Ọ bụrụ na Disemba bụ ụbọchị a na-eme emume ncheta ọmụmụ gị, ka ị kwụrụ n'ụkwụ gị biko. Waya. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, Happy birthday to you. Hip, hip, hip. May God continue to bless you all in Jesus' name. Kita anyị na-akpọrịte ndị taa bụ mbụ ha iso anyị na misa. If today is your first time of worshiping with us, please may you be on your feet. Ọ bụ na taa bụ mbụ gị iso anyị na aja misa, biko kwụrụ n'ụkwụ gị. Okay. Anyị nwere. Yeah. You all are welcome. And we hope you will come again in Jesus' name. Kita anyị ga-ekele ndị ụkọchukwu chụrụ anyị aja misa tata. Onye nke mbụ bụ Fara Chibike Okagụ, ka anyị kụpụrụ ya aka. Onye nke abụọ Fara Martin Ilozu, ka anyị kụpụrụ ya aka. Onye isi nchụaja bụ Fara Maslenus Mbata, ka anyị kụpụrụ ya aka. Anyị jizoro asị onye ọbụla Happy New Year in advance. Ndị nke mere 47th wedding anniversary ha, ọ bụrụ na unu ebe a, biko ka unu pụta maka ngozi. Ka anyị niile kọrọ na ha aka, ọ dịghịkwa n'izi o, ọ dịghịkwa n'izi. Enyemaka anyị dị n'aha onye nwe anyị, Chineke ji ike niile. Ọnụ anyị bụ sọ ekele, obi anyị niile bụ sọ ekele n'isi ụmụ gị ndị a, ndị nyere ịhụnanya, nye ndidi, nye obi mgbaghara, nye obi si ike, nye obi nnagide, ibikọ ọnụ for these 47 years.
onye nwe m ekele dere gị maka na ọ bụ naanị gị ga-enye ụdị amara a. Ọ bụrụ na anyị dabere n'ike aka anyị, onye nwe m mma etiti ha onye ọbụla gbasala gawara ihu ya, mana ị kwere ka ha bikọọ ọnụ, mụta nwoke mụta nwaanyị, dowekwe ha ndụ taa, ha bụ ikele gị maka afọ ọma nke a. Onye nwe m nara ekele, mbuli elu niile bụrụ nke gị. Chukwu ọma, asa ahụ anyị abụrụ ọnụ o zughị iji kelee gị. Eze m, dịka anyị na-ekele gị, ka anyị na-ewerekwa ụmụ gị ndị a wee na-eche gị n'ihu. Gaa n'ihu na-agọzi ha, gaa n'ihu na-enye ha ahụike, gaa n'ihu na-enye ha nghọta, gaa n'ihu na-enye ha obi mgbaghara, gaa n'ihu na-enye ha obi mmetụta, gaa n'ihu na-enye ha ndidi. Gọzie ụmụ ndị i nyere ha na alụmdi na nwunye a, ka ha gaa n'ihu na-ebutere ezinụlọ a ihe nke a ga-eji were na-enye gị ekele. N'ụzọ ha niile, onye nwe, mgbe ha na-apụ apụ, chekwaa ha. Mgbe ha na-alọ alọ, chekwaa ha. Ha na-ehi ụra, chekwaa ha. Ha mụọ anya, chekwaa ha. Ha na-eri nri, chekwaa ha. N'ụzọ ọbụla nke ha siri nọrọ, eze dị ebube, were ebube gị were ịma mma gị gbaa ha okirikiri. Ka ụmụ ndị i nyere ha ijiri gọzie ha n'ezinụlọ a, ka ha gaa n'ihu na-ewetakwara ezinụlọ a ngọzi. Ka ihe ị ga-aga n'ihu na-emere ha bụrụ ihe a ga-ele anya, ikwu na ibe ewee nye aha nsọ gị ekele. Nna m, dịka anyị na-ekele gị taa, anyị na-arịọkwa gị ka iduba ha n'afọ ọhụrụ, gakwa n'ihu na-edu ha na-aga site n'aha Jesu Kristi onye nwe anyị. Achukwu ji ike niile were ngọzi ya wụkwasị unu ma chọọ unu mma, gaa n'ihu na-achọ unu mma n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Thank you, my Lord. We are saying thank you, Jesus. Ana m etinye ọnụ na nke nwanne m nwoke kelere na-ekele ndị fada bịara mụ na ha kwụrụ Chukwu aja misa taa, Fada Martin na Fada Chibuike. Thank you so much. Ekele m unu niile. Happy New Year in advance. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo. Hymn 448. Before him 448. Anyị bụ ụmụ nke Chineke. N'ụbọchị a mụrụ anyị. dị mma, o Chineke nna, o nara onye God.